ekenekwa m na uwe na-asụ unu nke onye chi ya zere ụmụnne m aka m bụkwa maazị akụ nwanne mmadụ abịa m ịjụ gị tata maka nwere ife nọ gị n'ime ya bụ mmadụ n'anya ọ sị na onye azụ na osi ebe dị otu a ọ ka nwere ife nọ gị n'ime ọ ka nwere ekụkọ ị na-eke ma ọwa abịara m agwa ị na-akpa ma ọwa omume ị na-eme ma ọwa otu isi ekwu okwu ya bụ mmadụ nụ ntụ a ma ọ bụ mmadụ fụ ntụ a ọ sị n'eziokwu na onye azụ ebe dị otu a ịdị ife afọ ka dị n'ime gị achọrọ m ka ị na-echichi ị na-afụ ugbu a na-ata anyị nwanne anyị nwoke eze akụ a ka ị gwa m otu ọ dị gị otu a ka o kwesịrị isi wee na-adị obodo ndị ọzọ niile na-eke ekuke fa obodo ndị ọzọ niile na-eme eji mmanụ fa otu a ka o kwesịrị na anyị nwa bụ ndị Igbo yi esikwa na-eke ekuke anyị o kwesịrị nwanne na enidighi ịdị na-ajụ anyị kelee ebe onye ebe anyị wụ maọbụ kelee ebe anyị si na wọnsụ efuru ekuke mmadụ kere wọnsụ efuru apịarans wọnsụ mgbe onye ahụ kwuru okwu nwanne ịmarụgo onye dị fapụ mmadụ ebe o si inidighi ịjụba ya ajụba nwanne mmadụ ọ ga-akakwanụ maka ibido tata dị fa mebe eji mmalụ anyị maka na obodo ndị ọzọ niile na-eṅomi nke ha eṅomi ekwesịrị ka anyị na-eṅomi nke anyị ọ bụrụ na anyị rapụ eji mmalụ anyị ọ bụrụ na anyị sị na nke anyị abaghị uru ọ bụrụ na anyị hapụ ịdị na-eme nke anyị ọ bụrụ na anyị hapụ ịdị na-eke ekuke anyị nwanne o nwere onye ọzọ ga-abịa emere anyị ya ọ dịghị ka obodo ndị ọzọ ga-abịa na-emere anyị ya nwanne ebe ọbụla ị nọ ihe ọbụla ị na-eme gbaa mbọ fụ na ị na-akwalite eji mmalụ anyị ọ bụrụgodo asụsụ ka ị na-asụ ọ bụrụgodo okwu ka ị na-ekwu ntu a gbaa mbọ fụ na ị na-akwado eji mmalụ anyị ọ bụrụgo nne anyị ekuke ka ị na-eke ọ bụrụgo nne akwa ka ị na-eyi gbaa mbọ fụ na ị na-akwado eji mmalụ anyị obido tata dịba mma nwanne ọ dịbara gboo eji mmanụ gị anyị na-agba ọsọ data ihe ahụ eji wee marụ data omenala ahụ ndebe ụlọ ahụ na-eme ị na-agbara ọsọ data otu ahụ ndebe ụlọ ahụ si ejikere ị na-agbara ọsọ nwanne mmadụ ọ bụrụ obodo ọzọ ga-abịa imerụ gị ya ọ gụnwa ife ga na-eme ya ọbakọ na histri ọbakọ ndị ọzọ enwekwa ike na-egomi ya egomi ndị ahụ ị na-eje egomiri ọ na-adị ka ọgụ dị ka ha ọ na-adị ka ọgụ na-asụ ntụ ha si asụ ọ na-adị ka ọgụ na-eyi akwa ntụ ha si eyi nwanne ọ maka na ha mentenụ ihe ha nwere ọ maka na ha mentenụ data eji mmadụ ha ahụ onye mere iji wuo pịa ọ na-agụghị agụụ ajụjụ ka m na-ajụ gị nwanne mmadụ ọ bụrụ na ịlapụ eji mmanụ gị ahụ kelee onye ga na-eme eji mmanụ gị ahụ o bido tata dịba mma ọ dịbara gboo ka anyị bido na-eṅomi ife anyị nwere ka anyị bido na-eme eji mmanụ anyị nwanne ọ ga-abara anyị uru inene ata anyị nwanne anyị nwoke eze akụ a nwanne inene ya ife otu ọ dị ife otu o si kwanye ugwu n'anya ife otu o si kọwaa ebe o si nwanne inidi ịjụba kelee onye ebe dị ife a kelee ebe ndị a si nwanne wọnsụ ị nere anya nwanne ịmarụgo otu a ka ọ dị ọtụtụ obodo gbara anyị okirikiri nwanne ntụ akwa ka ha si wee kekwa ekuke ife onye ugwu tata nwanne inidio ka ịjụba ajụba na onye ọgbọ onye ugwu wọnsị ịfụrụ onye ugwu ịmarụgo na onye ugwu dị ihe ntụ a ka ọ dị onye ofe mmanụ ife ugwu onye ofe mmanụ nwanne ịmarụgo na ihe awa onye ofe mmanụ ntụ a ka gụnwa bụ nwafọ Igbo kwesịkwara iji na-eke ekuke ntụ a ka gụnwa nwafọ Igbo kwesịkwara ka ị nwee eji mmanụ gị ka eji mmanụ gị ahụ nọ n'ime gị ka ọ ya adịghị apụ apụ ka ọ ya abụghị ihe mmadụ ga-abịa pụta ọjụba kelee ebe onye a si onye dị ife a nwanne na nwanzọ onye ahụ nere gị anya na ya taa nwanzọ onye ahụ gere ntị n'onu ọ marụgo onye ebe ewu nwanne mmadụ o bido tata dịba mma ọ dịbara gboo ka anyị bido na-eṅomi ife anyị were ka anyị were unu ife dị n'ala anyị ka anyị were na-eji mara anyị kpọrọ ife ka o wee bara anyị biko nwanne mmadụ tụsara m ozi a nwanne sonye n'ife m na-eme kwa ọrụ mpeji apolo nwanne mmadụ sọskraịbụ na my YouTube channel ekenekwa m na onwe na-asụ unu nke onye chi ya sị ya gazielu nwoke gazielu nwaanyị 70 years old man.